song is dedicated to Comrade Governor Oshomole, Mr. E.J. Agbonyima, and Captain Osao Okumbo. Rock. Igbo Basics and Command. No tree make a forest. Okay, No one didn't that can before. eat alone. Nobody live forever. And not yet, you're telling us that he Love was one another. once a hunter. A hunter. Love is love. He hunts with you people here. What's ugly? Okay. Let's make love and not war. That's the only way, my brothers and sisters. Peace and love. Sir. Eva, me on your Yeruka Kaki, get up to see Eva. It is easy. I have never. You get here, you have no help, you step into it. I'm carrying stuff. I'm going in here. Yes. Leave it alone. Take, you can use this for whatever. Repeat it again. Repeat it.
So now I'm ready to go. Because I had no help. Because I was alone. I'm coming back out. Most likely I killed an antelope. I killed a horse. Even if it is an ele. But because it's so big, that's why I rested it here. And on my way back, I am collecting it back alone. And I'm on my way. As a matter of fact, Nemwa, Governor J. Okaitem, as well as Nem Nere Ite. On Azuite, Okini, and here Jody Chuchu. Yabia, Pakia, Ngwafia. Emanu ite, but something that is very delicate. Ye vuro, sare am board da lo sije. Ya du sa obe. Ye be ko. Ye zuike. Ye me ku ihe oblo na eme. Ye me mo ngara. Akparare ya chi. Akparare ya chi. Omo obodo mo ngara. Oke mmadụ. Ya jikerukwa. Ochikondenyo. And you remember the funniest thing about it? That's very delicate, because if by any chance Okukwea Aboda and everything there will be gone. So that is why I praise those people of that time. By virtue of their training, they are able to preserve their merchandise, which is pots, clay pots. And they will bring it from far away. Aikelewa. What is here? Ojubu igu. Aikelewa. What is here? Ozo. Ibe abukwa na ibe chenu nde Igbere. Ndo. Kafe mama. Ojeba pari mama. Ebiro komoko mama. Abia State. Hunters. Abia State. Hunters. No hunters. No food. No farmers. No food. Ojeba kwani kwonu. Kumukado cha kwonu. Salary. Eberebe. Hejima. Kwa. Oh no man. Salary eberebe hejimaro dialabo. Ofia. Iba mai no kono tonga bo iba na amuke ma opa na imade koni bo Igbere ba ya sa okay ai be kwana no duro nna iku petro nai ile onye ofia ihe abo ihe omega Chineke ya psi yo de tatala Africa ati parliament yasa ba kala beke ihe basa na fede yampa I be a robot ta every youth. Ya say na nku newu na fa wan fa. Obi nga wati echiala. Ya ni jira kwandanda. Allah. Nkora kwado amma. Iguri go chituta. Na ibu. Aye tugola go. Le pala yonya. Gologon. Ina dawa kwa. Kade me for you, Eme otikwa bind of years. Eme otikwa bind of years. On the middle. On the mo Ade so. Nye meni ji hindo of anya. Nza ya kana na nakoko. Tata yibe. Kamuka kuna na kwa basa ono. Idea. Chineke bia me. Asebe bottom. And me die. I see Ozara Amankalu Project. Igbere Abia. Very witness. I have a walano. Duru bi ofia. Ama bia no fe ro he passe. History hu yi e pa melo me. E na korai. Because me ha obaga. Omo da ka mo kwande du kenta. Ya bo ya korai. Asa adroga mbeke. Adroga mori. Adroga maf. Adroga mo. Ayande kwano. E bo ma jida pa. Ya bla jia. So much time. I am Maya. My blanket won't go get on a butter. Ana ya kama bobuli se bubu alwa
era abade ida mari afia mama ebiro komoko mama atwana aka kwadi Abia State Abia State no hunter no farmer Every day you come to tell me, mama, mama. Every day you come to tell me, Continue. where's my mama? I want to go home see my mother, mama, mama. Nkalu No, everyone where's my papa? everyone I want to go home see my father, papa. loha paya I want to go home see my baby. yabru I want to go home see my honey, onye na-akpọ honey. Mazuko sala bekee onye bụ anọ ya rugo akpọ na Nigeria ya jelwa ya gwụrụ onye ọma ya Igbere ọ bịa eme Mazuko n'uji bụrụ obi founding NTA Aba n'ibe ọmụ mega ndị ụmụ onye na-akpọ Chief Opiegbe Ngogbe Every day you come to tell me, mama, mama. ọkọrọ maazị ụkọnụ Every day you come to tell me, mama, mama. Oh no, where's my mama? ma ikere uwe I ha want to ọkpa go home see ada my anụ mother, ụhe mama, mama. I want to go home Through the see whole my world. mother, mama, mama. Honey, honey, ndị asị ọbasite elu honey, nye ji ndị Igbere honey, honey, njem ọnwa anyị bịa unu anụrụ akwa anyị ọ nụrụ ube nwanne balọ o ji adụrụ Igbo mma Amen. o ji adụrụ Igbo mma Amen. Igbere ohu na ụgbara ohu ọ na-adụrụwa mma Amen. onye chesala ibe ọsọ bịa mmadụ na-agbanaghị mbembe ya ọsọ mmadụ na-agbanaghị mbe a sịwọ ọkụkụ hapụ kpọkọkpọkọ ụbụrụ gị ma nkwere eme ihe o ji bụrụ nkwere ụmụrịma egburu ya ka elu a sị mgbe nọkarịara udu ya ghọọ nchara ide enye ya geda so ndị ọnwa Abia State obodo anyị mma ọ bụrụkwa mma onye mma elu ji bụrụ ụbọchị nabasa m ya nakwa na asị n'okwu ya bụ ndị bekee abịakwala mee ihe dị ụkwa nwa ofere mgbe ọ dị ya na-asị a na-akụwa ya ka enwe onwe dị ya ozi enwere ike akụwa agaghị uzu akọlite kụwa waya kemgbe agwa gị na ọnwa mere ime ibe ime ọkụ ibe ọgba hello ọ bụ ihe atụrụ ndị Igbo mmamma Igbo mmamma erusela ibe ọnwa ndị ichie ada asị ele nwaanyị laji usoro anyị ka ejije adịbụ na-asị ọbasite elu onye chụga na Igbo chụacha Igbo Igbo gbalakpụ Igbo unu hafụ na anyị ama na-emerikwa ọ bụ ihe ọjọọ unu biko ndị Naịjirịa unu metụ ndị Igbo unu hafụ ya ndị Igbo ndị ji onwe anyị ala ka hafụ onwe anyị onye Igbo bụrụ onye ọhụrụ nwanne ya gbara ọsọ ndị Igbere si bụ onye abala ga-enye onye gbata onye metụ ya chesa nwanne ya ga-evu ya ọkwela akpaghị ya ọka agbụ nwe olu ka na mkpandị ele ọha ka nje ndị ibe ọha Every mamano. Atopia men. Oza ga-aga. Ihe anya bụ ada asịta amụ amụ. Ọbọ nwa na-eli. Ọbọ nna na-eli nwa nwa na-eli. Ele nwoke a nọ. Ọnya sa ahụ nne na-anyasa nne ya. Ya sị gwa ya ndodo. Gwa ya chọta ya mee afụfụ arụhụ ya ataghị arụ ụwa. Gwa Chineke bịa bulie ya. Ọ ta ya gburu ya jezi ndị mmadụ ebe ọ ya ka mara wa ya ka mara amara wela Chineke kpali ya n'elu gwa ya ndị aka anyị ka abịa na-abịa gwa anyị mara ọnọdụ anyị na-eme ha adụarịla gwa anyị ya gba apụta ọdụrụ onye ukwu mmadụ onye nta na ifu ekpere ha ụja dị nsọ ka onye nyasa ahịa ọma Chineke na-edogo edo mara ụtụtụ mara koro mara
ọ na-adịrụ gị mma anyị sịkwa na ele nyasa anyị n'ụtọ maka esi gwa anyị jejezi ele onwe nleme anya ndị ọfịa gwa ya bụ ihe ipie ga dịbịa bụrụ mmadụ ele ebo gbuo na-adịrụ ya mma ọ na-adịrụ gị mma onye si tọdụrụ ya mma ihe ọma na-eso ya uru azụ onye omekwa na ya eze Chineke na-eme ya eze ebighị ebi o ji adịrụ gị lọ afọ ya Jizọs obodo egwelugo nwa na-egweluchi ịgba na-egweluchi mgbe